Gee ntị na 60 seconds ka ịmụta ife njimaka ya wee bịa n'ụbọchị nke taa. N'ụbọchị nke taa aga m ekwu maka ndị diokpara, ya bụ first sons. Ndị nke a bụ ndị na-anọchi anya nna na ọ bụ na nna ezinụlọ ahụ anọrọzi na onwe ka ihe si wee mee a wee chọbịa achọ. Ndị diokpara ịkwadotere ya ma ọ na ịkwadotere ya, inwe responsibilities. Nke izizi bụ iwelugodu obi bụ nke nna gị. Automatically obi nna gị ga-abụzi nke gị, maka na ebe a ka ya bụ nwoke bụ onye isi ezinụlọ na-akpakọ, ahazi, na-edokọ ezinụlọ. Nke ịbụọ bụ na ọ bụrụ na family ọfọ nọ na ya, onye nke a ga-ewenirizi ọfọ standing for justice, truth and equity. Ọ ga-ewere ihe ndị a niile wee tikọọlụ na responsibility dịkwa n'inete nne ya. Ọ bụ na nne ya na-ejizi responsibility ya. Responsibility ọzọ bụkwa ụmụ nwanne ya. Ọ ga-ewelukwa ọnọdụ ịbụ nna dịrị ụmụ nwanne ya ndị nke ọzọ. Ọzọ bụkwa ị na-eje mmemme igosipụta na ya bụ ezinụlọ na ọkpachi ha akpachi na enwelu nna na ya bụ ezinụlọ. Ihe dịrị diokpara erika. Ụfọdụ n'ime fa na-adị attached spiritually, onye ka o ji awụ n'anya. Ọ dịghị onwe ndị diokpara onwe ka o si adịrị fa. Responsibility daily erika, spiritually and otherwise. Onye mere o ji abụ ị na-etolite ijube ese si nna gị kedu ife dị n'ezinụlọ gị, ka ọ hapụ ịdị ka ị hapụrụ ihe kwesịrị ịdịrị gị jee mebe ife ọzọ. Ebe a ka ọ ga-aha m n'ọnụ na-asị unu, ọ bụ na ịbụ diokpara n'ụbọchị nke taa, ọ bụ na obi nna gị dị, ọ bụ na ijebe eje hazie ya, jee hazie ya, ihe dị na ya erika ịmarọ. From there ijube asị ka ị malụ na nwere ihe ikwesị ime na ihe ikwesịghị ime. Ọ bụrụ na onwebe nke ịmụta, ịjụọ ndị elders. Ọ bụ na nna gị dị ndụ, jụọ nna gị n'ụbọchị nke taa. Ka ọ dị na emesịa, ọ bụ na ị nwere ihe ị chọrọ ikwu, kwuo ya na comment section. Anọ m ebe ahụ. Ndewo.